Daddy mmadụ ya bụ onye ka akpọ nna. Nna m bụ okenye mụ nne. Nne bụ nwunye mmadụ mụ nwa, ya ka akpọ nne. Ee, ndị be anyị, nnọọ anọ n'izuzu onye na-nzere ezere, daalụnụ chinne. Ee, ife ndị ya bụ okwu na nkọwa n'ọnụ Igbo nke anyị mụ n'izu ganị, ya ka anyị n'ime ya ka anyị ekwugheni nke. Ee, taa na anyị jekọ ebido ife ọzọ. Ife anyị ka ebido n'ụbọchị nke taa bụ ịkọwa mkpụrụ okwu anyị n'ọnụ oyibo, ịkọwa mkpụrụ okwu na ọnụ oyibo. Ee, oge anyị je na bọọdụ anyị ka anyị fụ ka o si ribefere. Ee, mana ya ma ife anyị ji akọwa n'oyibo bụ ka ọ lere ụmụ anyị mfe ịghọ ha ozigbo anyị sụma n'ọnụ anyị, ọnụ anyị olu ọfụma wa ọfụ ịbụ na anyị bụ ndị ka anya sef ife ụfọdụ anyị amụ wakọwa n'oyibo, maka o wee n'oyibo zụọ anyị, wakọwazie ya n'oyibo owe anyị anya ozigbo. Ka anyị jezie na bọọdụ anyị ka anyị fụ ka o si dapụ. Ha bụ mkpụrụ okwu ịkpọgharị okwu enyefeni na oyibo. Jekwanụ. Ehe, dịka ka anyị si ekwu na ife anyị nweta anyị bụ ikwugharị mkpụrụ okwu Igbo na oyibo, ikwugharị mkpụrụ okwu Igbo na oyibo. Ee, anyị si ebe bọọdụ anyị nere kịta bido. Ife izi afụbe bụ afa. Afa, afa bụ name. Ke bụ afa anyị? What is your name? Nke ọzọ bụ ụnọ. Ụnọ bụ house. Ụnọ bụ house. Where is your house? That is my house. Ụnọ be bụ be ka bere, be ka bere, ya bụ kaba ụnọ ere. Nke ọzọ bụ aja, aja. Aja bụ sand. Aja ka anyị akpọ sand. Nke ọzọ rịanị bụ isi. Isi bụ head. Isi bụ head. Touch your head, touch your head, metụ aka n'isi. Nke ọzọ bụ aka. Aka bụ hand, ya ka anyị akpọ na ọnụ oyibo. Aka bụ hand. Nke ọzọ bụ anya. Anya bụ eye. Anya, anya ka eji afụ ụzọ. Nke ọzọ bụ daalụ. Daalụ bụ thank you. Daalụ bụ thank you. Nke ọzọ bụ nnụa. Nnụa bụ welcome. Nnụa bụ welcome. Then nke ọzọ bụ nwanyị. Nwanyị ka ife anyị akpọ nwanyị. Nwanyị bụ a female. Nwanyị bụ a female. Then ka nke ọzọ, nke ọzọ bụ nne m. Nne m bụ my mother. My mother, ya bụ nne m. Nke ọzọ bụ nna m, my father. My father, ya bụ nna m. Nke ọzọ bụ nna. Nna bụ father. Nne bụ mother. Di bụ husband. Nwunye bụ wife. Ka nwunye ya kama ka nwunye, how about your wife? Nwa bụ a child. Nwa bụ a child. Kama ka nwa, what of your children? Ya bụ ụmụaka, ya ọ bụ nwa, ya ndị ụmụ ya ka ka anọ, ya bụ nwa. Nwa is a child. Nwa nwoke is a male child. Nwa nwoke is a male child. Nke ọzọ bụ nwaanyị ka ọ bụ okpogho is a female child. Ụfọdụ n'ime anyị akpọ nwaanyị, ụfọdụ n'ime anyị akpọ okpogho. Ife omene bụ female child. Nke ọzọ bụ osisi. Osisi bụ a tree or a dry stick. Osisi bụ a tree or a dry stick. Nke ọzọ bụ okwute. Nke okwute bụ stone. Okwute bụ stone. Then mmadụ. Mmadụ bụ human. Mmadụ bụ human being. Then nke ọzọ bụ agbọọ. Agbọọ bụ young lady. Agbọọ bụ young lady. Nke ọzọ bụ nwata nta, small child, small child. Nke ọzọ bụ akwụkwọ. Akwụkwọ, akwụkwọ nke bụ book, can be book. Akwụkwọ is book or leaf, leaf that we eat, we call it akwụkwọ too. Akwụkwọ or book nwacha bụ akwụkwọ. Nke ọzọ bụ ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ, mana ekwe na ụlọ mbụ, ụlọ is house, akwụkwọ is book. So ụlọ akwụkwọ bụ school where you learn. Ụlọ akwụkwọ bụ school. Nke ọzọ bụ ugbo. Nke ọzọ bụ ugbo. Ugbo bụ farm. Ugbo bụ farm. Nke ọzọ bụ ụbọchị. Ụbọchị, ụbọchị bụ day. Day, ụbọchị, ụbọchị taa, that is today. Then nke ọzọ bụ chelu. Chelu is wait. Chelu is wait. Then nke ọzọ bụ eze. Eze bụ teeth. Eze bụ teeth. Nke ọzọ bụ eze. Eze bụ king. You know, we are in translation. We are translating from our Igbo language to English language. Nke ọzọ bụ ụzọ. Ụzọ bụ road or passageway. Ụzọ bụ road or passageway. Nke ọzọ bụ diọkpa. Diọkpa bụ elder or head of extended family. Ụnụ bụ ụmụaka adọkasị diọkpa, diọkpa, ndị diọkpa. Ndị diọkpa bụ elders in the community, ka ọ bụ head of an extended family, ndị anyị akpọ diọkpa. Nke ọzọ bụ ewu. Ewu bụ goat. Ewu bụ goat. Nke ọzọ bụ Chukwu. Chukwu is God Almighty. Chukwu is God. Then you say kedu. Kedu bụ how are you. How are you, ya bụ kedu. Then okorobịa. Okorobịa bụ young man. Okorobịa bụ young man. Anyị afụ mba. Mba bụ no. Mba bụ no. Then nke ọzọ anyị afụ egwu. Egwu bụ dance. Egwu bụ dance. Egwu bụ dance. Nke ọzọ bụ ozu. Ozu bụ a dead person or dead thing. Ozu ya bụ dead. Then oyibo. Oyibo bụ white person. Oyibo ka anyị akpọ white person, ka ọ bụ onye chaba anya, kọba anyarị, anyị akpọ oyibo. Mana ndị akpọgburu akpọ oyibo bụ ndị ọcha. Ndị ọcha, ya bụ white person. Then ofe Igbo. Ofe Igbo ka ofe Igbo ka ọba mmanụ ka ụfọdụ akpọ ofe Igbo, ka ndị ọzọ akpọ ya bụ red palm oil, ya bụ ofe Igbo ka ọ mmanụ. Ee, mmanụ bụ general name for oil, mana ofe Igbo bụ nke mmanụ nke red palm oil. Nke ọzọ bụ ube. Ube bụ native pear. Native pear aka akpọ ube. Nke ọzọ bụ ogige. Ogige ka anyị akpọ compound, ogige. Then ụmụnna. Ụmụnna bụ extended family members, ya bụ ụmụnna. Nke ọzọ bụ oge. Oge bụ time. Oge bụ time. Then ngozi. Ngozi is blessing. Ngozi is blessing. Nke ọzọ bụ izu. Izu bụ meeting. Izu bụ meeting. Nke ọzọ bụ ọkpa. Ọkpa bụ cock. Ọkpa bụ cock. Yes, at this point it is now your duty to start forming sentences with these words. Anyị kwue na Igbo, anyị kwue na oyibo. Igbe wute amamife iji wee ọha nke oyibo, ọha ọha ọnụ anyị na oyibo dị, wezie wee sụma asụsụ ya, ewezie asụma asụsụ. Sentence asị unu meke bụ ịsụma asụsụ n'ọnụ anyị. Ọ bụ na anyị ji sụma na ọnụ Igbo, ya bụ ife anyị chọrọ ikwu na nke taa. Beni ka oye ka ebido me na nke izu. Mana ife maarị bụ ewepụ na anya na ime, ewepụ na anya n'ime ije gazie gazie gazie, go through, go through, go through, ibidozie wee asụmasụsụ, ibidozie wee asụmasụ tupu ama ife meni ihe na-eme na dị ọkpa n'ime ihe na-eme na expert na ebe maarị ọnụ. Ife maarị ọnụ, biko bitenye na enye aka na YouTube ka maka ya bụ nkwado unu nye anyị ka ume were anyị emewanye nke emepụ anyị bidokwa ebido. Ndị na anyị n'ime bụ ile na idokwa maanị ka afụba gbakwasị wee lụma ife ndị ọzọ. We are just starting. This is just foundation for us to do greater work. We have not started tradition, have not started the ordinary of our people. We have not started activity, different activities. Nke na anyị nọ bụ ka ụnụ maa na mkpụrụ okwu iche iche, ka esi edewe, ka esi afọma, ka esi agwụwa ya, ka anyị nọ n'ime kịta. Oge anyị mesịrị ndị nke bụ egwu ebido, asị na egwu jere eje na nwa mgbada uji ụkwụ anyị ebidokwa ebidokwa. Anyị arịkarị akọcha anya ncha ya. Biko bite, subscribe to us so that we will know you are in support. Bitiere na ya akado ijebe enwe language culture na YouTube, befu anyị, befu befu ndị ekpuchi ukpo ododo nọ, befu onwe akara ododo wachebe wakpọ subscribe. Bitie anya ya aka na ibiti hef agwa anyị onwe ọzọ anyị wepụ ha, onwe video ọzọ anyị wepụ ha na nkụzi ndị enye ọzọ anyị wepụ ha ihe ka abụ ofu na ndị izizi manị. Biko kwado na anyị unu mee. Ee, Chukwu nyere unu aka, bọọdụ unu mma n'ofu n'ofu. Ee, nke unu ama akọkwa unu n'afa Jizọs.